Nwunye Gọvanọ Anambra State bụ Odoziakụ Onye Soludo emego ka amata na di ya bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye na-enwe n'ọkụ n'obi oge niile otu ọ ga-esi wee nye ndị Anambra ihe bụ ọkacha mma na-abụghị maka ịhọpụta nwe ya ọzọ dịka gọvanọ. Odoziakụ Soludo emere ka amata nke a n'ozi ya pụrụ iche iji wee merube afọ abụọ nke gọvanọ ji wee nọrọ n'ọkwa ọchịchị mere ka amata na gọvanọ enwebeghị mgbe ọ nọkọtara kwuo gbasara afọ 2025 kama nke ahụ na ọ gbadoro anya ịfụ na o mere ihe ndị ahụ ga-akwalite ọnọdụ obibi ndụ dị niile bi na Anambra steeti ka ha wee keta oke n'ezi ọchịchị. Gere akụkọ a n'uju. Ọ kọwara na gọvanọ Soludo bụ onye maara nke ekwe na-akụ n'ihe gbasara ndọrọndọrọ bụ arụmarụ bụ ihe o ji aga. Ọ kwukwara na gọvanọ na-eche etu ọ ga-esi mee ka ihe na-akara ndị nke ya mma etu ọ dị na mbụ. Ya bụ nwunye gọvanọ mekwara ka amata na gọvanọ ahụ bụ onye na-ekwu ekwu ma na-eme eme. Oriakụ Soludo mekwara ka amata na gọvanọ Soludo kwadoro nke ọma tupu ọ banye n'ọkwa ọchịchị a wee kwuo na ihe niile o kwere na nkwa bụ nke ọ ga-emezu. Dịka o siri kọwaa, n'agbanyeghị na afọ abụọ ezuchaghị iji wee mee ka ndị mmadụ ghọta ụdị ọrụ ọ na-arụ, o kwuru na di ya emepụtago ihe a hụrụ anya site n'iwere oge dịka ihe kacha mkpa ma hụkwa na a na-arụpụta ọrụ tupu oge ezuo. Dịka ọ na-ekwu na afọ nke na-abịa abịa bụ nke a ga-anọrọ na ya rụpụtakwa nnukwu ihe a hụrụ anya. Oriakụ Soludo gbara ndị Anambra ume ka ha gaa n'ihu na-akwado ọchịchị a ma kwe ha nkwa na ọchịchị Soludo nke gara aga na nke ga-abịa n'iru bụ nke onye ọbụla ga-eji anya ya wee hụ ka ihe si aga nke ọma.